ndị nka lụrụ di ụmụ nwaanyị a lụrụ di kedu ihe ị nwere ka ịgwa ha o nwere okwu ị nwere ịgwa ha ụmụ nwaanyị alụrụ ọfụ irube isi n'ebe di gị na nne di ụmụnne di ọ bụ sọsọ di gị ka ikwu bịa ị ga-ide eme omume ndị mma fụ nne di gị n'anya gị fụ ụmụnne di gị n'anya gịnị wele ebiri udo mmanụ adịghị akparị nne di ya mmanụ adịghị afụ nne di ya iro mmanụ adịghị afụ ụmụnne di ya iro mana ọ dịla akụkụ ife ndị agwa ndị ụwa ugbu a bụ oge nke anyị akpọtara anyị mgbe anyị batara anyị azaba ezinụlọ zaba iro ebe nne di gị mkpọrọ gị gaa n'ugbo gị soro ya rubere ya isi fiala anya werikwa ya dịka mkpọrọ isi were nne ka mụrụ gị n'afọ mụ onye emeri ya adị m jekwu nne di m adị m jekwu nna di m mụọ ya mụ ụmụ niile m mụrụ abụ mmadụ di m nne di m anwụrụ anwụ nna di m anwụrụ anwụ mmadụ di m abịa lụọ anyị adịghị m okwu na ụka ndị be anyị adịghị bịa kpere anyị ikpe enyi anọrọ n'udo du taa chi njiri so ndị ka ada alụta ugbu a adịghị erube isi adịghị wafụ nne di anya wabịa wakpọ nne di wasị wakpọ ụmụnne di wasị ọ bụla di wee nwetara ife achọkwa gị wee ọka ife ọka nwee nka ma abụ ezinụlọ wee ụmụnne ke ya la nne ke ya abụ ife wee mma ndị ugbu a ndị eme mana ọ bụghị mmadụ niile were eme ife ya ji m akpọrọ anya m na-abụ fụ. Good morning, good afternoon, good evening, depending on the location you're watching us from. This is Love Ada Family TV. Love Ada Family TV, abịara m ka m fụ nne di m, ezigbo nne di m, ịfụnanụ ka o si ama bido n'isi. Otu ọ dị ka Adam dị, Adam bịa ihe nne di m. Amarọ m ka esi, emekwanara m ọmịmị ọ bụ ndị na-achọ ka fa na nne di fa nọrọ a long time, maybe ụfọdụ ọchị obodo oyibo, ị nwere ike ịnọ weti nne di gị. Ewesakwana m iwe abịa m sị ka m ghọtara onu wee na-asị ndị ọ bụla ha na ndị nne di fa dey relate ọfụma unu necha this video go and relate with your mother-in-law because all the importance ọkwa aka onye jikwọ ka ejikwa akwọli ya nke imekwel anyị emele gị back okay so ile nne di m anya na ị ga-afụ na obi dị ya sam mama ọkwa obi dị gị mma obi dị mma so mama bi na-enwe aṅụrị na from Nanya. Yes. Yes. Na so. Oh, ya ka nsị ka mụ na unu kwuo. Ngwanụ ka ọ dị m.